Ọhaneze ndị ọma unu abọọla chi. Asị m nke onye chiri ya zere. O ji ngaji eri o cheta onye ji aka. Anya bịa ọzụta abụ Wednesday afọ abalị na asaa na mụnwa machafuka abụọ na iri abụọ na otu wetara gị akwa akọ nakwa igbe nzukọ nke taa. Aha m bụ Chinonso Ugoji. Ka anyị ọba n'Uchukwu. Na mbụ ka anyị ji akwa akọ Daily Post ebe anyị hụrụ isiokwu ndị a. Maka okwu onye isi ala afọ 2023 Fayose ezutela IBB na Abdulsalami Abubakar. Steeti Lagos ewepụtala ogbe 78 maka ịgba ọgwụ mgbochi nje korona steeti ahụ. Ụlọ nzukọ omeiwu steeti Enugu esepụla aka na atụmatụ iwu ahụ na-eko achịcha ugbu a bụ nke chọrọ ka a na-akwụ ndị gọvanọ pụrụ apụ ụgwọ ndị lara ezumike nke ọrụ. N'ịga n'ihu na Daily Post ka anyị hụrụ isiokwu ndị a. 2023 Okorocha ezutela Obasanjo dịka a na-eche maka ntuli aka elu onye isi ala. N'ikpeazụ na Daily Post ka anyị hụrụ nke a. Ụlọ ikpe nyela iwu ka eji chie Isikilu Wakili na mmadụ 3 ndị ọzọ n'ụlọ ikpe n'ụlọ mkpọrọ. Ya ka hụrụ na Daily Post n'ụtụtụ taa. Na Premium Times ka anyị hụrụ ndị a. Nwebeghị nkwado e nyere ndị nkịtị o ịtụbata ọgwụ mgbochi nje korona ala anyị, ya ka minista okwu ahụike na-ekwu. Ebe ndị ọkpa egbe atọrọla onye ụkọchukwu ụka Katọlik na steeti Delta o. Iwu na-achọ ka enye ụlọ nzukọ omeiwu ikikere eji akpọ onye isi ala na ndị gọvanọ oku agafela ngụpụta nke ugbo abụọ ya. Ala anyị amachiela ụlọ ọrụ ụgbọelu Emirates. N'ikpeazụ na Premium Times ka anyị hụrụ nke a. Ndụ ụmụafọ Lagos anọ na ume ise na-atụ mgbere ọgwụ ike o, ya ka Marwa na-ekwu. Ka ahụcha na Premium Times n'ụtụtụ taa. Kpọmkwem na Disonu ka anyị hụrụ ndị a. Ọchịchị ala anyị etuola nwa ike maka ịtụsagharị ngalaba ọrụ ugbo na steeti Rivers. Inubekwe o, ndị a na-enyo enyo ịbụ ndị akpa obi awakpola ogige ndị ọrụ obodo na steeti Ekiti mekpa ndị ọrụ ahụ. Ebe mmadụ anwụọla o ebe 167 ndị ọzọ nọ n'ụlọ ọgwụ ka ọ dị ugbu a dịka ha ṅụchara ihe ọṅụṅụ mebiri emebi na steeti Kano. Steeti Ogun ga-anapụta ụmụakwụkwọ mahadum oyi atọrọ atọrọ na-enweghị ihe mmerụ ahụ ọbụla, ya ka Abiodun nyere mmasị obi ike. N'ikpeazụ na Dison ka anyị hụrụ nke a. Ebe Boko Haram akpọla otu obodo na steeti Yobe, ya ka anyị hụrụ na Dison n'ụtụtụ taa. Kpọmkwem na Tribune ka anyị hụrụ ndị a. Ihe ndekọ ụlọ ọrụ NBS na-egosi na ọchịchị APC na-atụ achị banyere iwe n'ọrụ na nkewapụta ohere ọrụ, ya ka PDP na-ekwu. Buhari na Malami ekwuola ihe mere ha jiri gbatịkwuo oge ọrụ Mohammed Adamu dịka onye isi ndị uwe ojii ala anyị. N'ụkwa onye kọmishọna ndị uwe ojii ewepụla onye DPO n'ọrụ n'ihe ebubo ịgbakọrọ ndị ọkpa egbe aka na steeti Zamfara. N'ihi ọgbaghara ụgwọ opekata mpe, biko nuo ikpere anyị dị n'ala na agbakwala bụbọ ọnụ ya ka Gbajabiamila na-arịọ ndị otu NLC na TUC na-arịrịọ maka ngwongwo enyemaka nje okoro ndị 25. Ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị ga-enyocha ụlọ ọrụ NDDC tinyekwa ndị gọvanọ mpaghara Niger Delta, ya ka anyị hụrụ na Tribune n'ụtụtụ a. Kpọmkwem na Vanguard ka anyị hụrụ akọ ndị kọrọ si anyị amụrụla ndị bụ isi nwapa nju ala nyere atụmatụ iwu ụgwọ nwepekata mpe, ya ka NLC na-ekwu. Ọrụ anyị bụ itinye iwu n'ọrụ, ọ bụghị nwe mkparịta ụka anyị na ndị ọkpa egbe, ya ka El-Rufai na-ekwu. Mba Israel emefuola $785 n'elu ọgwụ mgbochi nje okoro ụwa na mba ahụ. Ụlọ nzukọ omeiwu ala anyị agba nke 9 nwere ọtụtụ ihe ịma aka n'ihu karịa ndị nke gara aga, ya ka Gbajabiamila na-ekwu. Ndị agha iyi egwu ISIS anọrọla n'ihu ndị nne bepụ ụmụ ha isi na mba Mozambique. Buhari enwetala ihe nrite kasị elu nke mba Niger Republic. Ịgadị na Vanguard ka anyị hụrụ ndị a. Nwa m nwoke anwụchiri kemgbe afọ 2017 na-efu efu, ya ka otu onye nne na-agwa otu nyocha ndị ikpe mela asasị.
egbuola mmadụ abụọ na-enyo enyo ịbụ ndị otu nzuzo n'ebe ha na-anwa ike na steeti Kwara ya ka hụrụ na Vanguard n'ụtụtụ a. Kpọmkwem na New Telegraph ka anyị hụrụ isiokwu ndị a. Ndị agha egbuola mmadụ 41 a na-enyo enyo ịbụ ndị na-eyi ọha egwu n'usoro ọrụ ha haziri na steeti Borno ya ka ụlọọrụ ndị agha ala anyị na-ekwu. Ndị gọvanọ ala anyị ga-ekpebi ọnụahịa mmanụ ụgbọala ọhụrụ n'ụbọchị taa. Anwụchiela otu onye nkụzi mahadum gbara afọ 41 onye ntanta na-atọ rịrị maka ịkwaso nwata akwụkwọ gbara afọ 17 iko n'ike n'ụlọ ọrụ ya. N'ikpeazụ na New Telegraph ka anyị hụrụ nke a. Ọfọwụ bụ ka enweta onye isi ala si mpaghara ala Igbo n'afọ 2023 ya ka Mechi na-ekwu. Na News Echo ka anyị hụrụ ndị a. Onye enyemaka gọvanọ na steeti Enugu enyefela ndị ntorobịa ụgwọ ọnwa ya n'aka. Otu onye nwere indọstrị ebe a na-amụ nwa eriela na mbọmbọ dịka ndị uwe ojii napụtara ụmụ agbọghọ 4 ndị dị ime na steeti Anambra. Ụlọ ọrụ NYSC amachela mahadum 8 n'ihe emume inye ndị ntorobịa ọzụzụ. Dịkwa na 7 n'anya o. Emeghezi nnyocha na-egbu karịa ọrịa akị kansa ya ka ndị ọkachamara na-adọ aka na ntị. Maka ntọrọ mmadụ, onye nkụzi mahadum Uniport enwerela onwe ya dịka ọ gachara izu ụka 4. Maka ụka ndị nne, onye nta akụkọ News Echo ejiri onyinye sa ndị nne ahụ ya ka anyị hụrụ na News Echo n'ụtụtụ taa. Na Lead Express ka anyị n'ugbo ebe anyị hụrụ isiokwu ndị a. Ụzọdịmma họpụtara ndị kọmishọna ọhụrụ 4 na steeti Imo n'ihi ebubo nrụrụ aka ego $500. Ụmụ nwaanyị memeela mkpesa kpọọ oku ka ọha kemgbucha n'ụlọ ikpe. Maka ọkwa senetọ mpaghara ọkaigwe arara ume na Ibezim ga-ama ebe ha kwụ taa dịka ụlọikpe ga-enye nchabi ikpe ha n'ụbọchị taa. N'ikpeazụ ka anyị ji anọnsa Express ebe anyị hụrụ akụkọ ndị a n'ụtụtụ taa. Ndị nnu mpaghara Owerri kwughachila ya ọzọ bụ nkwado ha nye aka na-achị steeti Imo maka mmemme otu afọ ọchịchị ya gbarala na steeti Imo. Ụzọdịmma akpọọla otu okporo ụzọ aha Buhari. Ụzọdịmma akpọọla aha otu okporo ụzọ n'aha Buhari ya ka hụrụ na Nasa Express n'ụtụtụ taa. Bụkwa n'ebe aka ga-awụsawa ndị ọma na ihe omume anyị bụ akọ nke taa n'oge na-adịghị anya. Isiokwu anyị ga-agba ka ọnwa n'ihe omume anyị bụ Igbo Ezukọ nke taa. Nọrọkwa n'ebe ahụ ma na-ege anyị ntị. Darling FM 107.3 awuchiela. Awo bịara ọhụrụ na Owerri a ụlọ mgbasa ozi kasị ibe ya. You know how it is. Ngwa tinye redio gị na Darling 107.3 FM Owerri ọwụ ebe azịa. Eze ndị emekelekwa mụ n'ọzọ taa n'ihe mmanya bụ Igbo Ezukọ ka anyị nọ nya aka ọ dị ugbu a. Isiokwu egeleba anya bụ maka atụmatụ ọhụrụ ọchịchị ji ugbo wepụtara maka ịpụsa ụgbọala n'okporo ụzọ ndị e nwere na steeti Imo ebe a. Kpọmkwem na mpaghara Owerri mepere emepe ya bụ isi obodo steeti Imo ya bụ Owerri n'ebe anyị nọ. Dịka ha siri kwuo na atụmatụ ọhụrụ ha wepụtara ebe nyere ndị ọkwọ ụgbọala ikikere idosa ụgbọala ha bụ kpọmkwem na Tetlo Road enyere ha ikikere idosa ụgbọala ha n'aka ekpe ọ bụ ma ga-esi n'okporo ụzọ Tetlo na-abata Bank Road maọbụ Okigwe Park. Abịa na Mbari Road ụgbọala niile ga-abụ ndị a ga-apụsa n'aka nri ọ bụrụ ma ga-esiri okporo ụzọ Mbari maọbụ Okigwe
road maọbụ prisons na-aga ọ bụkwa na Ajọkụ street ụgbọala niile ga-abụ ndị apụsara n'aka nri ọ bụrụ ma ga-esite okporo ụzọ Ajọkụ ọ ma ga na-abata Ajọkụ site n'okporo ụzọ Tetulu maọbụ Old Township Stadium dị n'Owerri. Kpọmkwem na School Road a ga-apụsị ụgbọala niile n'aka ekpe ọ bụrụ ma ga-esi okporo ụzọ Wedra Road maọbụ MCC na-abata ya bụ okporo ụzọ. Na Royce Road ọ ga-abụ n'aka ekpe ọ bụrụ ma ga-esi okporo ụzọ Douglas maọbụ Amajeke na-abata kpọmkwem n'okporo ụzọ Royce Road. Umezurike kwanụ ọ ga-abụ n'aka ekpe ọ bụrụ ma ga-esi Royce maọbụ NEPA office na-abata Umezurike. Na Edede Street ọ ga-abụ n'aka nri ọ bụrụ ma ga-esi okporo ụzọ Royce Road na-abata Edede. Na Lagos Street ọ ga-abụ n'aka ekpe ma gị site okporo ụzọ Tetulu na-abata Lagos Street. Na Osuji Street ọ ga-abụ n'aka ekpe ma gị si n'okporo ụzọ Cherubim Junction Wedra Road na-abata na ya bụ Osuji Street. Na Anoku Street ọ ga-abụ n'aka nri ma gị si n'okporo ụzọ Tetulu Road na-abata Anoku Street. Relief Market Road ga-abụ n'aka ekpe ma gị site okporo ụzọ MCC maọbụ Nwa Atụrụ Ọcha Junction na-abata na ya bụ Relief Market Road. Kedu maka Christ Church Road nke a ga-abụ n'aka ekpe ma isite okporo ụzọ Wedra Road na-abata n'okporo ụzọ Christ Church. Ebe nyekwanere ikikere ịgba n'otu ahịrị ya bụ one way bụ Urata Street ụgbọala niile ga-esi n'okporo ụzọ Wedra Road ụgbọala niile si n'okporo ụzọ Wedra Road agaghị abata site na Urata Street. Ọ dị mma ụgbọala niile ga-esi na okporo ụzọ Wedra Road bata Urata Street mana enweghị nke ga-esi Urata Street banye Wedra. Ebe na School Road na mpaghara School Road enweghị ụgbọala nyere ikikere ịbata na okporo ụzọ School Road site na Tetulu. Chọrọ ịbata n'ebe ahụ ị ga-esi okporo ụzọ Christ Church ma ọ bụghị ya erie gị iwu. Kedụkwanụ maka Ọnụ Mmiri Street enweghị ụgbọala ọbụla nyere ikikere ịbata Ọnụ Mmiri site n'okporo ụzọ Douglas banye Ọta Mmiri ọ dị mma kama ịchọrọ ịbanye n'Ọta Mmiri ị ga-esi okporo ụzọ Mere Street banye n'Ọta Mmiri kpọmkwem. Nchekwana ịbanye na Willie Amadi Avenue ọ ga-abụ site n'Egbu Road kpọmkwem na ncherịta ihu Fire Service Police Station enweghị ebe ọzọ nyere gị ikikere isi banye na Willie Amadi Avenue ma ọ bụghị okporo ụzọ siri Owerri gawa Egbu kpọmkwem n'ihu Fire Service Police Station dị n'Owerri. A na-atọ na ọhaneze ga-adabere n'iwu ndị a niile enyepụrụ ka ọ dị ugbu a n'ihi na onye ọbụla dara iwu ndị a ka a ga-eri iwu kpọmkwem na steeti Imo dịka o siri dị. Ihe a bụ ọkwa pụrụ iche amapụrụ ụnyaahụ. Ebe na Naịjirịa n'ụtụtụ taa gịnị ka ị chere banyere atụmatụ ọhụrụ ndị a enyere banyere okporo ụzọ ndị bụ one way ya bụ ndị na-agba n'otu ahịrị nakwa ebe nyere ikikere ịkwụsị ụgbọala n'otu ahịrị ya bụ one way parking na steeti Imo ebe a dịka m siri gụpụta n'ụtụtụ aga m agụgharịkwa ya ọzọ tupu anyị enwe ikela na nketa n'ihe ọmanye bụ Igbo Ezukọ. Ihe nke a pụtara ugbu a bụ n'ụlọ ọrụ Entraco ga-abanye n'ọrụ ozugbo iji hụ na ụgbọala ọbụla ndị nupụrụ isi na iwu ndị a ka a ga-ejichi ma rie ha iwu. Ya mere ana m ajụ gị taa gịnị ka ị chere banyere iwu ọhụrụ ndị a enyere taa banyere ịkwụsị ụgbọala n'otu ahịrị tinyekwara ịgba n'otu ahịrị n'Owerri n'okporo ụzọ ndị nwere n'Owerri mepere emepe dịka gọọmenti Imo siri wepụta atụmatụ ahụ ụnyaahụ. 08150501073 ka bụkwa akara ekwentị ga-akpọ anyị iji nweta anyị n'ụtụtụ taa maka ya bụ ihe omume. 08150501073 Chinonso Ugoji bụ aha m. Ị bọọla chi nwanne ya gazie ụwa mara gị mmenụ ọ dị ma JP Clark ya gazie ịma na ihe ahaji nwa mma ka a na-akpọ ya otu ugbo si hazie ihe a na eji m aka na ọ dị mma onye tụpụta atụmatụ atụmatụ ezigbote atụmatụ ka m na-arịọ ndị kwesịrị irubisi na nhazi a na n'iwu a
na paakị ụgbọala ha jide ya tanya tara m ahụ ga ime owere dịkwanụ mma dị mma ile ya ga ile dị na-aga n'anya n'anya iwu a anabatara m ya akwatụrụ m ya ndewo ọ dị m ya gaziri gị nụ JP Clark maka tinye gị taa ị na-ekwu na nke adabara adaba n'ebe ọ dị ukwu n'ihi na ọ ga-enye aka hụ na egbochiri oke mfachi okporo ụzọ nakwa ime ihe n'ezi usoro kpọmkwem isi obodo steeti Imo bụ Owerri. 08150501073 bụ akara ekwentị anyị. Bọlachi alo ọ dị mma nke a akụpụla. 08150501073 bụ akara ekwentị anyị. Kpọọ anyị gwa anyị ka o siri dị gị n'obi bụ atụmatụ ọhụrụ anyị wepụtara banyere ịkwụsị ụgbọala n'okporo ụzọ nakwa ịgba n'otu ahịrị ya bụ one way n'okporo ụzọ Owerri mepere emepe. Bọlachi ya gaziri gị n'onye nke m. Adị m mma gị nwakwanụ. Iwu ndị ahụ dị mma kama ọ ga-aka mma ndị ọrụ Ministry of Transport ama ama ọwụ ndị bịara ejide ndị mmadụ ọwụzi ndị a gburu aga bụrụ batrị ndị mmadụ na-akụ ndị mmadụ ya ọ ga-arụ mma ada ha wee kwenye ederede ebe ndị ahụ niile tụmasị ndị mmadụ gafere na ahụ ya ọnwụnye nchechi bata Owerri ha ahụ ya ọnwụnye ejide ya kpọrọ ya gawa ministri onweghị na ọ ga-aba ya ọgụ narị ego na-akụnye nri onye mgbe ọha m n'olu nwanne. Alright, ya gaziri gị nwanne m maka ntụnye gị taa. Ị na-ekwu na ọ dị mkpa ka edosa ihe ntụziaka n'ebe ndị a ijikwa ndị mmadụ silekwa na ihe a bụ otu esi agba ya n'okporo ụzọ ebe ndị a karịa ịhapụ onye ọbụla itinye isi ka enwe ike rie ha iwu na nke ahụ kwanụ ka ekwesịrị inyefe n'aka ministri na-ahụ maka ime njem na steeti Imo itinye ya n'ọrụ. Ọ dị mma ya gaziri gị nwanne a. Ịbọlachi o nwanne Ịbọlachi ya gazie na aha gị na-ebisi akpọ anyị. Alo ọ dị mkpa kpọghachi anyị azụ enu n'ihi na ọ dị ka 107.3 Darling FM, the People's Radio. For your stone-coated roof tiles, marble, granite, and all tiles, aluminum profiles, foreign doors, and all sanitary ware. Go to Kendesmond Nigeria Limited for these and many more. For affordable price and quality, you'll be satisfied. Come to Kendesmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles, and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale, and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Kendesmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Kendesmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. Eat and lick your fingers, so for Mango delicious foods and restaurant, your refreshment home. Eat your delicious hot meal, eat your Mango festive bread, ready to go. Quality ice cream, nutritious shawarma. Invite your family and friends, for Mango delicious foods and restaurant. Anyị nwere ebe wakpokọpa eji eshiri ọma na Owerri Bulaka. Mango delicious foods and restaurant. Ri anyị ji arị ọkụ. Anyị ji enwe shawarma, ice cream, popcorn, ọnawunu bread, mangrove bread. Bread anyị wuri onwe ya. Anyị jekwa enwe coconut bread, chocolate bread, milk bread. Ya metụ ọnụ ya ọnụ. Ọnawunu fruit bread. Ka ahụ ọfụrụ iche. Ị ga-ịnọ nga ahụ Bulaka ahụ ejiri rụọ ya. Jekwa ndị enyi gị na ndị ezinụlọ gị. Jemu Bulaka na plot S/27 housing area B na Rinto roundabout New Owerri Capital Territory Owerri, Imo State, Nigeria. Ma ọ ga-akpọ akara ekwentị 070-8894-8849. Mangrove delicious foods and restaurant. Lots of love. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri, is the place for the electricals and electronics. For those with highest in electricals and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-212.
0814. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 5080 Huber Street by Tetlow Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals, and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitch in time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. Charles! Yes, Mama? Go bring 2 sachets of hyper bleach come. Because I go use one take soak the whites. Then go use the other one take in all the yama jams. Boss, I know they see any yama jams for here now. There's small, well, but they did it. And now why I trust only hyper bleach to take you all of them, pata. Make all your white cloths, they continue to the white and they kill all the virus and the yama jams. If it cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. Wow, it's here! What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hands and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. Luxury beauty and accessories. Original Tyson. Italian stone chip coated roof tiles. Oh, the Luxury Building and Accessories Limited. Ebrola Butano Budanyo. Italian chip coated roof tiles. Bambam Italian roof tiles. It's a kuchenulo. Oh, kata. Asuna di Borota on Kenele Casina Mirina Maya. We also came through Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Ranye. Oh, we are not getting up. Galaxy roof tiles. Yana luxury roof tiles by Feru. Oh, we are getting a tiles. Oh, when it's Jimara Puriche. Oh, the fake Kuyanulo. Oh, the Yangaro. Oh, Quagaya Walimuya. Oh, the Hegata Pumuya. Oh, Parakonga. Bakaya. Oh, no Kamu. Oh, no Kemino. Okay, the Karo Kito Topesri. How are you not Shingle, Bond, Classic, Shake, Roman, Milano, Visa, Slate. Containing just on the teacher. Call Yadi Gatario. I can you put 50 years warranty. 070-40-333-333. Katara. Italian stone chip coated roof tiles. Kwabama no noge ige kote. Imani Agademo Walia, Emenelu Hesinala, Emenala Hesinelu. Amadi nwanne m owu nini ọzọ egwuola ha gị wayo. Mgbe Chinne m ke karịrị wayo, ịhụna na ndị osochi egbu ndị ihe ọma na asọnsọ ebidokwele gwagbuwe ntikiri akị na akị na-eresi ndị mmadụ n'ọnụ akị. Chei, ịhụna arụ ndị eji emegherịkpa kwesịrị ịbụ ọnụ. Mbanụ, ọwụ nsọ naanị ịbụ ọnụ. Ndị Consumer Protection Commission ejikerela ịnwụchi ndị niile na-akpọ ụdị arụ a, kpụpụ ha n'ụlọ ikpe ma tụọkwa ha nga. Ebe ọ bụla ịhụrụ ndị na-agwagbu ntikiri akị na akị na-eresi ndị mmadụ, biko kpọrọ ọsọ gawa n'ụlọ ọrụ ndị Consumer Protection Commission na Area B ncherịta ihu Isopadek New Owerri ma ọ nwekwara ike kpọọ ha n'akara ekwentị ndị a 09079381270 ma ọ bụ 07068175981 ma ọ bụkwa 08074932723. Asịkwala na agwa ị ga-agwa o ụkpara okpoko ogburu ntị chiri ya. Ndị na-ewetara unu ozi a bụ ndị Consumer Protection Commission Imo State. Champions League Enjoy all the action, fun, and excitement of the UEFA Champions League this season with a cold, refreshing bottle of Pepsi. Pepsi, official sponsors of the UEFA Champions League. Pepsi, for the love of it. Is
Zeze. This one wey dey smile left, right and center. Now wetin be the secret? Hey, my sister, abi you never hear of Obas Global Multipurpose Cooperative Society Limited? No. Obas Global na cooperative wey don stand up gidigba for Bayelsa, come land down with Owerri with correct package. Any money wey you save with Obas Global go give you 35% monthly and your capital go still dey intact till the day wey you wan collect am. Even sef, Obas Global dey help people pay school fees, give you loan to take start business, and also 1 month certified forex training. Their head office dey for Bayelsa, for opposite Timikon filling station near NIT Road, Etegwe, Yenugua. For Owerri, dem dey for Immaculate Plaza, last floor, opposite UBA, Wedra Road, Owerri. Oya, quick, call them for 0807-882-0488 or 0901-028-5285. Make you follow the enjoy. Their email na obasglobalmultipurposecorporate@gmail.com. Secure your future now with Obas Global. One expert don land with big ogbonge odds and sharp cash out method. You wey like sports, this na your big opportunity to take make better money on top all your bets. Wey be big awoof. My Naija people, abeg make una no sleep on this one. Make you rush now. Go visit our website on oneexpert.ng. No forget to use the promo code BETNG and you go get 200% bonus on your first deposit. OneXpert, bet wey dey for everybody. 107.3 Darling FM. The People's Radio. Gere na ọkwa dị oke kpa maka mmadụ na-efu efu. Ugochi Obiyo onye nekede onye ụmụọma nekede gbara afọ 8 ka a na-ekwu na efu efu. Ọ hapụrụ ụlọ kemgbe ụbọchị Fraịde abalị na-abụ nke ọnwa Maachị afọ 2021 gawa n'ebe anamaghị ebe ọ bụ. Ugochi dị ojii bụrụkwa nwata akwụkwọ jere Nursery and Primary School Ụmụọgọcha. Biko ụmụaga ahụ onye dị otu a maọbụ ga-enweta ozi banyere Ugochi gbara afọ 8 na-efu efu. Biko kpọọ Maazị James Obiyo n'akara ekwentị ya bụ 08032538485 maọbụkwanụ 07038883577 maọbụkwanụ 0903-066-3002. Ka kpọkwa akara ekwentị ndị ahụ ọzọ 08032538455 maọbụ 0703-8883577 maọbụkwanụ 0903-066-3002. Ọ bụ maka Ugochi Obiyo na-efu efu nwata gbara afọ 8 onye ụmụọma nnekede ọ dị ojii mabụkwa nwata akwụkwọ Jire Nursery and Primary School Ụmụọgọcha. Biko ịnweta ozi banyere ya kpọọ akara ekwentị ya mkpọgburu na mbụ ya bụ 0703-8883577 maọbụkwa 0803-2538485 maọbụ 0903-066-3002. Ọgwụ bụ ọkwa ahụ dị oke mkpa. mana igbe zụọ nketa ka anyị na-ekwu banyere okporo ụzọ ndị ewepụtara maka ihiwe ụgbọala n'otu ahịrị dịka m kwuru na mbụ okporo ụzọ Tetlo Road ga-abụ kpọmkwem n'aka ekpe ọ ma ga-esite okporo ụzọ Bank Road maọbụ Okigwe Road na-abanye kpọmkwem na Mbari Road ga-abụ n'aka nri ọ ma ga-esi n'okporo ụzọ Okigwe Road maọbụ Prisons na-abanye na Joku Street ọ ga-abụ n'aka ekpe kpọmkwem ọ ma ga-esi okporo ụzọ Tetlo maọbụ Old Township Stadium na-abanye na School Road ọ ga-abụ kpọmkwem na aka ekpe na isite Wedra Road maọbụ MCC Road na-abanye kpọmkwem na Royce Road ọ ga-abụ n'aka ekpe ọ ma ga-esi na Royce ọ ma ga-esi Douglas Road maọbụ Amajeke na-abanye Numezurike Road ọ ga-abụ kpọmkwem n'aka ekpe na isite Royce Road maọbụ Nepa Office Road na-abanye kpọmkwem na Dede Street ọ ga-abụ kpọmkwem n'aka nri na isite ha okporo ụzọ Royce Road na-abanye kpọmkwem na Lagos Street ọ ga-abụ n'aka ekpe na isite Tetlo Road na-abanye Lagos Street n'Osuji Street ọ ga-abụ kpọmkwem n'aka ekpe na isite Cherubim Junction Wedra Road na-abanye na Nọkwu Street ọ ga-abụ kpọmkwem n'aka nri na isite Tetlo Road na-abanye na Relief Market Road ọ ga-abụ kpọmkwem n'aka ekpe ma isite kpọmkwem na MCC Road maọbụ Nwatụrụ Ọcha Junction na-abanye na Christ Church Road ọ ga-abụ kpọmkwem n'aka ekpe ma gị site Wedra Road na-abanye ebekwa ebe nyekwara na ohere maka ịgba n'otu ahịrị ya bụ one way n'okporo ụzọ ndị were n'Owerri bụ Orada Street a na-ekwu na ụgbọala niile ga-abụ ndị si n'Orada Street na-abanye Wedra Road na agaghị enyekwa ụgbọala ọbụla ohere isi Wedra Road na-abanye Orada Street kpọmkwem na School Road ụgbọala ọbụla ga-abanye School Road ga-abụrịrị site na Tetlo ọ dị mma na agaghị enye ụgbọala ohere isite Tetlo Road banye na School Road ma ọ bụghịkwa na Christ Church Road kpọmkwem n'ọnụ mmiri Street
enye ya ụgbọala ọbụla ohere isi okporo ụzọ Douglas banye n'ọnụ mmiri ị chọrọ ịbanye n'ọnụ mmiri ị ga-agba kpọmkwem na Mere Street tupu enwe ike banye n'ọnụ mmiri street chọkwana ịbanye na Willie Obiano Avenue ọ ga-abụrịrị n'okporo ụzọ gawara egbu kpọmkwem na ncherịta ihu Fire Service Police Station enweghị ebe ọzọ nyere gị ikikere iji banye Willie Obiano Avenue ya bụ ị gaghị esinwu n'okporo ụzọ Wedra Road maọbụ Dan Anyam Stadium were banye na Willie Amadi Avenue ya ewezụgakwa nnọọ na ncherịta ihu Fire Service Police Station dị n'okporo ụzọ si were gawa egbu ya bụ ọkwa ahụ dị oke mkpa amapụrụ taa ya bụ na ajụ gị kedu ka isiri hụta ntụziaka ọhụrụ ndị enyere dịka a ga-enye ikikere ka a nwụchie mmadụ ọbụla nupụrụ isi na ntụziaka ndị enyere kpọmkwem n'oge na-adịghị anya nke a bụ iji mee ka ọhaneze mara maka ọkwa pụrụ iche gọọmenti steeti Imo na ma gịnị ka ị chere banyere atụmatụ ọhụrụ ndị a ewepụtara kpọmkwem n'isi obodo steeti Imo ị bọọla chi pastọ ya gaziri gị nụ adị m mma gị nwakwanụ n'isiokwu anyị nke ụtụtụ taa na nsọ ịnọta asatọ nwụta ewepụ aghụghọ isi gani ihe a ga-eme ewu dobe ihe mere dị mma wu na-ewe ihe a ga-eme n'ihe ewu iwere signboard anyị banọzi na-aga various places na town ị gị na mba signboard ka ekwesị iwere signboard ka iji ebe a etiri ihe ndị dote ya bus stop they're not the bus stop. They're not going to young nothing. I want to go to the Lagos now, but I want to go to Shabana, but I want to go to Shilguna, or one place of it. The heritage is how did I met the weather? Then give the war as well. It's a law. That's not a plan I walk. I think the Nigerian ngozikwa gị nụ ya gaziri gị pastọ akara Facebook anyị ka bụkwa Darling FM Owerri idebatara anya ozi gị ebe ha ga-ahụ ya gụpụta n'otu ntabi anya n'ebe a ka ọ dị ugbu a ọ dị ka nwere m ozi n'akara Facebook anyị ọ dị mma ọ bụrụ ma mechekie ya ma m tụlee ya n'oge na-adịghị anya emele ma nwere ozi ndị batara ebe ahụ gụpụta ya n'ebe a n'ụtụtụ taa 08150501073 bụ akara ekwentị anyị Bọlachi ndewenu Chief onye ji ahụ ya gaziri gị nụ nwanne m nwoke asị m mma gwa gị ejikwa onwe ya n'anya a na-agafe express ụlọ ihe a edepụtara paakị ebe ọ nwekwara ndị ọ ga-agbagwoju anya ma ya wụrụ na edeghị ede weta ahụ ụbọchị ashi were osisi na ntu na-amapụchita ya ndị mmadụ maka na onye tiri iwu gaji okwu dị iwu ayịrọ narị ọnwụ na eso m na-ezo egide ndị mmadụ na ha pụta na Johnson ahụ ma ọnwa ka ndị mmadụ hụ ha ka ha ghara ịbata n'ime datiplet asị n'ụwa nwe ọnwụ ha ka ha gaa n'etiti ime ya soro ide ha ewe osisi mgbogbo ntu gbapụ taya gị biko ọwa nyọ ka m na-ayọ biko nụ ọ dị mma ya gaziri gị nụ ndewo Chief onye ji ahụ ọ dị ma n'akara Facebook anyị ka hụrụ nkasị n'aka gị Comrade Diwego Victory isi obi ize debata ozi n'ụtụtụ anyị si m ụtụtụ ọma CPC na iwu e nyere banyere ọ dị mma banyere ịpụsị ụgbọala n'otu ahịrị na steeti Imo bụ nke dabara adaba ị na-ekwu na nke a ga-enye aka kwụsịtụ oke fachifachi okporo ụzọ na-enwe kpọmkwem na ogbowere mepere emepe na ya mere ị na-akpọ McDonald Kelechi Ebere oku ka ọ gbapụ ya ọsọ mee ihe kwesịrị ekwesị iji hụ na ntụziaka ndị ọhụrụ e nyere bụ nke tinyere n'ọrụ n'ebe ọ dị mma ya gaziri gị nụ isi ka Chineke mezie okwu ya bụ onwe gị Comrade Diwego debatara ozi gị kpọmkwem na obi nze n'ụtụtụ a eji m nke gị ugbu a Bright Agụ isi m ụtụtụ ọma dike dị ọha mma nke mbụ na aha gị bụ Chief Bright Agụ si Ọhabele London na ụbọchị debata ozi gị na nye gị ohere ka ikwuo n'ụtụtụ a na tụtụrụkwa mgbe anyị ga-agbanwe echiche ebu nke ọ dị mma bụ nke mere mmadụ ka ọ bụrụ nke tinye mmadụ n'ogo nke maọbụ ogo nke abụọ n'obodo na agaghị enwe udo n'obodo ọ dị mma na-esi na ọ gaghị enwe udo n'ala anyị bụ Naijiria mana ọ dịkwa mkpa na agbanwere ụdị echiche ahụ n'ihi na ịbịakwu na anya bụ first class citizen na onye nke second class citizen ya bụ ihe ebutela ọtụtụ ihe nsogbu n'okomọghara n'ebe ọ dị ukwuu ya gaziri gị nụ Chief Bright Agụ ọ dị mma Timothy Ụzọma ọ dị mma isi na-ekiri anyị kpọmkwem n'ụtụtụ taa na ijisi ike n'ọrụ ya gaziri gị nwanna 08150501073 bụ akara ekwentị anyị ị bọọla chi nọ nso gị ọjị
ya gazie no Awuja from naked. ya gazie I don't know better. So my heaven and I have carried China. Had the China for it would also where I want the China you to that, but I know I don't die because I woke up put out the different village. Yeah, the banana roads in there. They enter, they don't enter. Okay, what I go. The China is here. I won't die again. There's so to me. The Jeffrey, I got a hand for forgotten more in the time. It's a weapon. I tell you, okay, you're in China. When they were a double, I mean, the Entraco, a couple way. And here, when they find a color, I know, no matter that, I say, party, no more to Yarmo 500 naira. Get a good 1,000. I did. I will keep us some of the shit. Then another thing, when he laid the old market. Oda chama de nebe we me park e won dey take park motor o se you park mo o ya dey park no when you we will get to ni me ka pe ya okay okay na di mo ke che do banya aga di sharp mo adịmma ya gaziri gị n'awụja ị na-ekwu ka emezi ya n'ụzọ dị mma na-ekwu ego laga na kpọmkwem ọbụrụ mmadụ daa iwu ndị a ọ na-amasịkwanụ gị ka a kụtuo ihe nọ n'ime old market ahịa ochie dị n'Owerri ebe a were ya ji mee ebe a na-apaki ụgbọala ya bụ paaki ọdụ ụgbọala ọ dị mma ya gaziri gị awụja maka ntụnye n'ụtụtụ 08150501073 bụ akara ekwentị anyị Bọlachi Bọlachi nụ ime omejọ ọ dị mma ọ dị mkpa ihe mere dị mma mana emezi ya aka mma ụzọ ga-eji mezie ka e nwee ihe edemede maka na ihe a gụrụ n'ime ugbu a ụmụ ndị na-anaghị enweta redio steshọn Imo ma ndị Awụsa ma ndị nọ Lagos ga-abịa cheba adị ha amaghị aha striti ndị a ka e were akwụkwọ ewere bọọdụ ntakịrị dịsachasị ha unu ejila ebe a don't enter edechaa ya onye bịara nọ ya mara dịka onye ikpeazụ kwuru ka a gwa ọha na eze ego ole ọ bụ ịda ya ya bụ na iwu a ga-eri gị ọ ga-abụ ka a ghara ịbụ ihe weta nke ahụwazie ya ọnụ adị ka e were ndị anya udo dosa maka nke a nke ọzọ ya ka enyetu oge ka ndị nọgodi n'Owerri ebe a mụtagozi ya mara nke bụ nke otufọ etinyezi ya n'oke iwu ndewo ọ dị mmenụ ya gaziri gị ị na-ekwu na ọ ga-aka mkpa ka enwe ike tinye ihe a na-amapụ ya n'ọkwa kwamgbe tupu enwe ike tinye ya n'ọrụ iji nwee ike doo ọha na eze anya banye okporo ụzọ ndị a mawapụtara maka ihiwe ụgbọala n'otu ahịrị nakwa ndị nke e kwuru na aga na-agba kpọmkwem n'otu ahịrị na steeti Imo ime omejọ ya gaziri gị maka tinye gị n'ụtụtụ taa Ịbọlachi ndewe nụ Chief ya gaziri gị nụ aha m bụ Chief Bright Agụ ana m esikwanụ ọha village stadium nọ n'obodo ma ọha ji akpọ okwu anyị bụ n'ọnụ n'ụtụtụ a ọ bụ ihe dị mma dịka gọọmenti Imo steeti wepụtara iwu a mana a na-asị na eme onye iberibe kọndọktọ ya efegburu onwe ya n'aka ya mere ana m akwado ndị nke kwuru ekwu gbasatara idomi ihe ntụziaka ihe nlere ga-atụziri ndị mmadụ aka n'ụzọ a ga-esi ebe a aba ya maọbụ na a ga-esi ebe a aba ya n'ihi na ọtụtụ ndị mmadụ na-esiba steeti ọzọ abata n'Owerri ndị Entraco ga-eji ohere ugbu a bee ndị mmadụ isi kpatụ agwa ọjọọ karịa nke ha na-akpa mbọ ọ ya mere m ji tụ ilu ahụ na ebe onye iberibe kọndọktọ ya efegbu onwe ya n'aka ọ mgbe ọha m n'ọnụ awụ Chief Bright Agụ ọ dị mma Chief Bright Agụ gaziri gị nụ na-agbakwasị okwu na ihe ndị nke ọzọ kwuru ekwu na ọ kwesịrị dị mkpa na egedowe ihe ga-atụzi ndị mmadụ aka n'ebe ndị a iji gwasị kpọmkwem lekwe na ebe a anaghị apụsị ụgbọala n'aka nri lekwa na-apụsị ụgbọala n'aka ekpe n'ebe a ọ bụ naanị n'ebe a ka ọ bụ ihe dị otu a ka ị kwesịrị ime iji dokwana ndị mmadụ n'ihi na ọ bụghị naanị ụmụafọ Imo ka emebere iwu a n'ihi na ndị nwekwara ndị na-esi esi abata na steeti Imo ebe a n'oge site na mgbe ruo na mgbe ya mere o jiri dị mkpa na a ga-emebi iwu a nnọọ dewo ihe ndị na-atụzi aka n'okporo ụzọ ndị ahụ iji nyere ndị mmadụ aka ịmata kpọmkwem ka o siri pụrụ na ya bụ okporo ụzọ ọ dị meji m nke gị ugbu a Mommy Pes Humble isi na akara Facebook anyị debata ozi gị isi m ụtụtụ ọma ọnkụ nọ nso na ntụnye oke nke gị bụ na atụmatụ a ga-ebute nsogbu n'ebe ọ dị ukwuu na steeti Imo na ọ ga-aka mma ka emezie ya ọfụma ọ dị mma echekwa na ihe meziri ama na-akpọ ya nwa mma ya gaziri gị nụ maka ntụnye gị n'ụtụtụ ọ dị maka ọ dị ugbu a enwere m onye ọbịa pụrụ iche n'etiti anyị bụ onye si n'ụlọ ọrụ
Kings Palm Home Wacha enwere Maazị